onye chọpụtara ma bụrụ president Fela Ejiofor Foundation Maazị Ndubisi Ejiofor duru ndị enyi na ndị ikwu na ibe wee jee ịkasi ezinụlọ Chief Obifolimuo Ifediora nke Ogbolo Nza Ọzọbolo kansụl Ibe obodo ekwusigo na Anambra steeti maka ọnwụ nna ha. Justice Onyemobi n'ebe ahụ ma wetara anyị ozi a ka anyị sonyere ya. Ya bụ onye nwụrụ anwụ Chief Michael Ifediora, onye nwụrụ ka ọ gbachara afọ 19, bụ onye ji onye ụjọ akwụkwọ wee mara. Aha nke a bụ nke enyere ya site n'aka ndị ntorobịa nke Ọzọbụrụ, dịka onye anaghị achọ ọhụ nwatakịrị akwụkwọ ka ọ nọ n'ụzọ mgbe o kwesịrị ịnọ n'ụlọ akwụkwọ. Maazị Ndubisi Ejiofor ka ọ na-ezi ozi ekele ya gwara Chineke ka onye ndị ezinụlọ ahụ ntasi obi ha ga-eji wee dị ọnwụ a. Maazị Ejiofor kpọkuru ndị ezinụlọ ya ka ahụta ọnwụ nna ha dịka ohere iji wee bịakwunata ọnụ wee bikọọ n'udo, dịka o kwuru na ịhụnanya na nghọta bụ nke ga-enyere ha aka ịgafere na nsogbu niile. Ka a na-agba ya ajụjụ ọnụ, otu nwa onye ahụ nwụrụ anwụ Maazị Joel Ifediora kọwara ọnwụ nna ha dịka nke kpọrọ oku maka inwe aṅụrị n'ihi na nna ha biri ndụ nke ọma, wee yọọ Chukwu ka o nye ha ahụike ka ha nwee ike bie ndụ karịa nna ha. Ka a na-agba ya ajụjụ ọnụ, Chief Ken Onwu, onye bụkwa enyi nke Fela Foundation nakwa onye bụkwa enyi nke ya bụ ezinụlọ, kpere ha ekpere ogologo ndụ nakwa agamniru, wee kwuo na o nweghị onye ezinụlọ ahụ nke ga-anwụ ọnwụ ike. Mgbarụ a bịara site n'aka ndị ọgọ ndị sitere na steeti a nakwa steeti ndị ọzọ, nakwa mmọnwụ etiri nke gụnyere Ajọfịa Nnewi gbara ebe ahụ, bụ ihe ndị egosipụtara na ya bụ mmemme.